Bom lu zamo ze kene mun. O na no ne bese spa o kwap no na gule. Agwa mun so na ne ku ngole o na eme. Ma woni kwuru ka mmadu. Ma ngwa nu so na ebe obun no vuru. Bagojulu na anya na omenala. Unu jụọ m na mmakwalụ nke bụ eziokwu. O nwere nwanne anyị nwoke jụrụ m ese gbasara ndị mmiri na ihe gbasara ichi. Ma m gwara unu so na mana akọwarala ovu mmadụ ibe na nchọ nkọwa mbata online otu anụnwa nkọwa anya ndị ọgbagojulu anya ma ndị na-amarọ ihe gbasara ka ọmalị. Ọrụ na nwoke jụrụ m sị m ndị mmiri ọ bụ eziokwu na ndị mmiri na-ekwere ọnụ ma a gaa afịa ma eje ngụta ibe ndị mmiri eje na mmiri na-ekwere ọnụ. Ọzọ na dibịa ka ọ nụrụ ya n'ọnụ ya. Ọ mana achọ ka m kọwalụ unu bụ ndị Igbo. Unu malụ na ịbụ ndị Igbo na-agbazili ibe gbasara ọgwụ ọsọ because na-enwetala amaali na wayo dị n'ọgwụ. Many people na-egwu ndị mmadụ wayo na scam ndị mmadụ maka ọgwụ. So onye ọbụla dabanyezie na ibe gbasara ibe ndị mmiri ọ dị mma. Ma m na-achọ ka m kwụwara unu bụ ndị Igbo na-asị n'ibe onye na-amarị ọgwụ ya ọgbakọ ọgwụ ya. Dibịa ịbịa na abịa ọ masị gị na n'ibe mmiri na ihe nweta ego ejele gị na mmiri na ebe ọbụla egote na ekwere ọnụ. Ebe ahụ ka ndị enyi na-eme eze nwaanyị ma ndị si na eze nwoke na-eme ndị mmiri ebe a ka a dị-eli ndị mmadụ. Ọmụ beses pọwa na agwụ ebe ahụ ka a dị-eli ndị mmadụ. Aka niile arara so ọ nwere ka m ihe ejebe dibịa asị gị na ndị mmiri na ikwu ọnụ ibe ndị ikwu ọnụ na ya na ilu na oblivi ji nwe jee ahịa bụ ka igote ewu 60,000 ka ewu 70,000. Azụmi naanị ilulu ime ahịa oblivi ewu ibule ebe a bụ ewu 200,000 ka ewu 150 ibi ji nwe jee ahịa 100,000 ka iji nwe gokote ibe niile ahịa eji eme ekpele na mmiri. Iluzi igolivi na-ejiri ege oilu igolivi na-ejiri ege. Dibịa ahụ na-asị gị na ilu n'ime abịa na ihe kwọrọ iwe ejeje na mmiri ọnụ si a na-asị ka na ọmụ bụ ss pọwas a na-asị ka ọ na-asị si na mụ nwa bụ ss pọwa gwara ya na-asị ka ọ na-asị iwe ejeje na mmiri na-ekwu ọnụ aka niile arara. O nwere anya gbatara ibe ndị mmiri obulive o ji bụ jos iwe o ji bụ 10,000 ka 20,000 nwere eje n'ime abịa gokotegodo mmụ iwe ejejele ya yego ndị mmiri ayịyọ ka ndị mmiri mepeli ụzọ. Yana kama na oluzie gote golu shingom ma sweet ma fanta na ọkụkọ ọcha na ibe ndị ọzọ ndị nche na onye kwere ya ọnụ me mana ọ nwere 20,000 gotela na Nigeria. Dibịa ọbụla gbalagasị gị na ekwere ọnụ bụ asị ka ọ na-asị. Ịchọ nje na mmiri iluo n'ime abịa agbago ewu 100,000 igwe ndị onukwote 70,000 igole ya na jebe jatụela ndị mmiri even ndị mmiri nidili bụ ewu na ebe agwara nke nwụtali nya kaba nidili bụ amara debe gbasara ọbụ ego na igole na ego niile egori. So dibịa ọbụla sị gị na iwe eji eje na mmiri bụ na iwu bụ na ya ekweri ọnụ si a na-asị ka ọ sịrị na ọmụnwa beses pọwa kwuru. O nwere otu a na maka ndị na-amara ihe gbasara ibe ndị mmiri. O nwere onye ya bụ onye mmiri maka nwanne anyị nwoke na-ajụ m eze. O nwere onye ya bụ onye mmiri ọ bụrụ na ndị mmiri na-eme gịnị na ndị mmiri chọrọ ka ọ bịa kene ebe ekene ọ ka ọ bịa nyebe kpelibe ekpele ka alụvalị ọrụ ka maka na onye mmiri ka ọ bụ. O nwere ndị mmiri na-eme ego chọ mbịalị a na ọ bụ na ego amụ na ibi echi ka ọ ga-abịa. Onye anwa lara ụla tata ọ lara ụla tata ụdị na nwaanyị na nlọ ọ ya nwaanyị na nlọ ọ pụtazi otu ego na ga-abịa na ego abịa bịara ebido ndị ile aka bido ndị amụsụ aka ọ bụrụ ndị amụsụ ndị mmiri na-eme mmadụ. Ndị mmiri na-eme mmadụ ịnọdụ na nri na-egwu mmiri
iteta ụlọ gbalị jebe na mmiri ka ihe setụlụ ndị mmiri ka ịma na ọnwa mmiri ka ebu. Ife gbasara ndị mmiri riri nna, ife gbasara ndị mmiri riri nna. Mala amalụ na o nwere some people bụ ife na-emebili ife bụ enyi nwaanyị na nlụ ọ nwaanyị anyị nwoke ijebe dibịa ọsị gị na ọya alụlụ gị n'ọka ọgbọ ọlụgụ gomele nke na ọ nwere sọntịn bụ nye na-agbachili gị, nwere ife na-agbachili gị, ife na-emele gị, ife na-eme bụ ndị mmiri gị na ije setụlụ ndị mmiri gị, ife na-eme gị ebe ọnya bụ the reason ọ dị ka na-asụ unu bụ ndị Igbo bifu na na-ejebe dibịa ka unu lụọ lụọ na-ete nụ ọbụla bụrụ n'ụzọ osi dibịa anyị agbalụ na ava na dibịa agba ava ọ gbapụta ndị mmiri ọ bụrụ sọsọ ọgwụ ka ị na ya agba agbọ ọ ga-abịa agbọva ọgwụ ka akpata ego no o nwere ndị bụ na mmiri ka ba na-eje ma bụrụ bilonia ọ bụrụ sọ ọgwụ na-enye ego ma mara ama na ego mmiri a na-agụrụ agwụ, ego mmiri a na-agụrụ agwụ, ego mmiri kacha ibe na-anọ ọdụ. Ego mmiri bụ ilikọta ụmụ gị ụmụ gị ya eli ego gị ahụ ma ego ọgwụ nwa gị kawarụ ligodi eli arọmcha na nwa gị ekwudo ego ahụ. Ọnya bụ ibe dị iche. Ndị mmiri na-enye ego ma dibịa na-asị gị na-ekwere ibe ndị mmiri ọnụ sị ya na-asị ka ọ na-asị ije n'ime abịa enwetara gị ibe ọbụla ibe agbalị gị dị ọnụ too much ikwu ya ọnụ igwe rigole mekechọ na ibe amụ na-agbalị gị n'ihe eje n'ihe ndị na-azụrụ ọka iwe jileje na mmiri iluo na mmiri ọya lele gị dibịa na-agba gị na-ekwere ibe ndị mmiri ọnụ bụ asị ka ọ na-asịlị gị, asị ka dibịa na-asịlị gị na-ekwu ibe ndị mmiri ọnụ. Ọ bụrụ ndị mmiri rekwesịrị gị evi obụrụ ji 400,000 ka 500,000 iluzo n'ibe na-elevi ọbụla evi bụla ebe a bụ eviri 1 million naira ma iji zụrụ 1 million naira ihe ebe na weje bite ego ahụ wee gote evi. Ive ndị mmiri na-edile bụ gote evi ive nwere a na-akpọ evi gote ya ọ bụrụ iwu na egote nke 2 million. Evi bụ evi n'ụdị ọrazi ka ụdị ivele gedezi ka eji egote evi nwa akpụkọ ndị mmiri. O nwere ibe mgbalụ n'osi na-egburu ọbala na mmiri o so n'ive na-agbachili mmadụ iru ọlụ edi egbu ọbala na mmiri ị na-anwụgalị mmiri ọkụkọ iluche ekpeche ekpele nwere ọkụ atụ na mmiri rapụ ọkụkọ ebe ọbụla agazi nya aga obula ewu ka ijije na mmiri ikpeche ekpele nwere etụ na mmiri ebe ọbụla ọ ga-apụtazi kpaghalịba n'ugwu elu nyanwa masị ndị mmiri nwegolu ive a na-edili na arụ ewu ikpulu evi ije n'etiti mmiri etụna dị emekpesị ekpele etụna ya dị evi ebe a pụtaba ọ bụrụ iwu m na-eje tie mma na akpele nte mma na akpele bụ nti ewu mma na akpele gbukwesị ọbala na mmiri bụ mkpasu ndị mmiri iwu ka ọ bụ onye na-eme some of people onye gote evi ọmala ego n'ogolo dị na mmiri gbusie enye na mmiri ọ pụta ive na-ebe eke na-ebe maka gị na ọ bụrụ ive ndị mmiri gwara gị bịa melebe ka imelive iru bebe ka ịbịara mebiela ive ị na-egbere ọbala na mmiri onye ka o ji eme na ise gote ndị mmiri ị na ise gote ndị mmiri data ọbala ị na-egbukwasị ewu anyị egbukwasịrị ndị mmiri gị ihe egbere ọbala na dị mmiri nọ ibi igbukwasị ya na na-akwụ ite ahụ ndị mmiri gị ahụ na-alụlụ gọlụ igbukwasị ọbala n'ime ọ bụ na iwoke na-akpasu uwe mgbe ahụ ngana enwebe problem mgbe ahụ ngana ndị mmiri enwebe problem. Ndị mmiri na-enye ego na-enyesi ego ike ma ịmalịsa ụva ọfụma. Ndị mmiri na-enye ego na-enyesi ego ike ọmụnwa beses pọkụ ndị mmiri na-enye ego na-enyesi ego ike ego mmiri a na-agụrụ agụ ịsa bụ ndị mmiri sabụ ndị mmiri ma ịmana onwelibe bụ mmiri mana onwelibe bụ ego mmiri ịmana onwelibe bụ ego mmiri maka na ego mmiri a na-agụrụ agụ. So na-eme kini chonu bụ ndị Igbo na-eme gị unu chọọ mgba njebe dibịa mgba bụ ụzọ si dibịa anya agbagorulu gị afa ọ gbara gị afa ka ọ gbatalị gị ive ọ bụrụ mmadụ niile ka ọgwụ na-alụlụ ọlụ ọ bụrụ mmadụ niile ya eme ive ọgwụ agaalịa o nwere eje eme ive ọgwụ ma ngelachi ga-arọ na mma ngelachi ga na-emekoro ngela ndị mmiri ga-arọ na mma eji agba ọgwụ ahụ egbuo gị ma o nyere gị ego ọgwụ ahụ egbuo gị o nyere gị ego. Ọ bụrụ mmadụ niile ka isi na-ebu nwa ọgwụ ọ bụrụ mmadụ niile ka chi ya na-anabata ọgwụ ọ bụrụ mmadụ niile ka ndị mmiri na-anabata ọgwụ ọ bụrụ mmadụ niile ka agwọ ive ojupụta ụwa na-anabata ọgwụ ọ bụrụ iwu bụ na ọ bụla eje n'ibe ọgwụ dị ka akpata ego o nwere ndị kpatara ego na-agwọrọ ọgwụ na mara otu esi ka ọgwụ ma ọ kpatara ego
ịmalị ndị mmiri nwe nnekwu ego ma ọ bụla mmiri dị gị n'arụ. Mmiri kacha ihe na-enye ego mmiri a na-agụrụ agụ. Mmiri na-enye ego mmiri a na-agụrụ agụ. Iji na because of na ije na mmiri obilivi gotere bive 10,000 nwa na-aga na mmiri mbuke ndị mmiri ibu ilu ovu onye kpu evi kpuliwe niile ị na-eweze nke gaa anya na nke gaa pere mpe. O nwere ike onye ahụ anyị na-akpụ ewu evi anwụ data na igolu 10,000 nwa bịa kpekpele na mmiri ọ ga-agakarị onye kpu evi. Ndị mmiri nwere ka ha ji alụ ọrụ. Ndị mmiri nwere ka ha ji alụ ọrụ. So dibịa na-asị gị na iwu bụ na ego na eji 10 million nwa bịa na mmiri nwa je kpekpele na mmiri. Nwanne m ndị mmiri kpọọ gị okuku ịbịa kere m nwere ego ahụ jee golu nke inwegolu ego eji ayọwa ayọ ka bụ ego gị eji abịazi ekene. O buru iwu bụ na ndị mmiri onye na-eme na ikwe ndị mmiri ngwa ọbụna ndị mmiri bunyere gị ego ọ na ndị mmiri kere obu ego m ikwere bịa nkwa ị nọ n'ọnụ ịgakwa na mmiri abịa ịgwaba na nke ọnọbụ niile echebe ka banye gị ego niile echebe ka banye gị ego venye gị ego inwere eme mkpa bụ na etụgharị ya n'ụlọ ego agwụ igolu mgbe ivi iyo gị ji anya ọba ayọ sọba bụ eze ego ka ijiri bịa kenewe vanya gị dị second chance ka ịnwa abịa ọzọ vanya eze second chance anyị nwa bụ na ego abata na ịbịara ọzọ vanalị gị ego awa nyere gị mama na-ede ahụ maka na na-awụrụ mmiri ahụ. So dibịa ọbụla na-agwa gị na ilu n'ime abịa na ihe hụrụ ọnụ dibịa bụ asị ka ọ na-asịlị gị ibe aja eme ebe ahụ bụ ka ahụ anapụta gị ego na ahụ amago na ego abịa na ihe eji na-enweta ewu 2 something 180 va makọzizi ebe niile anapụta ebe 500,000 asị gị iji abịa ma nje inwezile gị anya ebe je ego ibe abasị gị na vanya hụrụ ọnụ vanụ n'ime abịa vekwa ọnụ vago ewu agụ ewu 100,000 150 vekwa ọnụ iwe ya gwara 150 ya egote ebe 100,000 vi na abụ vanya ekwecha na nwa nataba dibịa ọbụla sị gị na na-ekwero anything n'ọnụ nwa je na mmiri sa na-asị ka ọ na-asị maka warụ unu bụ ndị Igbo ilu obe dibịa gbalị gị aba ka ọ gbapụtara gị bụ problem gị gbapụtara gị bụ nya na-enye gị nsogbu. Agwara gị na nwere ochu ụka n'ụwa ka enye ogbenye nke na avụrụ iwe eli n'ọnụ onye kere gị ogbenye nke na ya avụrụ iwe eli n'ọnụ chọwa solution na ije ebe dibịa gbalị gị aba ya gbapụtara gị bụ nya bụ ya problem ive na-eme ka ịnwa mee gịnị ka nwa atọ gị na-agbụ ahụ ive na-eme gị nwa dị mma ekele m nke na-emelu n'iwe